Ndị World Health Organization ekwugo na igbochi mmadụ ma ịnapụ mmadụ ọnọdụ ọgwụgwọ bụ ihe dịka ịnara mmadụ ikike nke dịrị ya n'ime ndụ ya. Ha kwupụtara nke a n'oke ọgbakọ nke enwere na Abuja. Ka anyị sonyere Ekwi Ajide bụ onye ọrụ anyị nọ na Abuja na-ewetara anyị akụkọ ka o weta n'ebe o zuru oke. Ekwi. Njem ahụike nke afọ a malitere na Unity Fountain ruo ụlọ ọrụ ministri na-ahụ maka ahụike nke etiti bụ ndị isi na ndị ọrụ sitere na ụlọ ọrụ WHO na ministri ahụike gara ya igosi mkpa ọ dị ịbanye njem dị ka omume kwa ụbọchị n'agbanyeghị mgbe afọ ma ọ bụ okike. Ka ọ na-agwa ndị nta akụkọ okwu ka njem ahụ kwụsịrị, ka onye nnọchite WHO na Nigeria Dọkịta Molumbo siri n'ụbọchị a bụ ohere ịlụtara mba ụwa na-enweghị ezi ahụike ma ọ bụ ihe na-enyere ndụ aka bụ nnọọ ezi ịnapụ ndị mmadụ ikike. Onye odeakwụkwọ kpụtọlọkpụ ministri ahụike Kọchalụm Daju ka o tosiri WHO maka enyemaka ha nye gọọmenti etiti siri na ọchịchị dị na Naịjirịa ugbu a dị njikere ime ihe ọbụla ga-eme ka ndị ọha mmadụ nwee ike inweta ahụike ka o si kwesị n'obodo dị iche iche na Naịjirịa. Njem ahụike n'ụbọchị a bụ ihe WHO malitere kemgbe afọ 75 gara aga. Ọ malitere iweta ahụike nso ndị mba ụwa otumadị ndị ụwa na-atụ n'ọnụ. Isiokwu nke afọ a bụ ahụike m ikike m, nke zubere ịkụziri ndị mmadụ mkpa ọ dị ime ahụike ihe kacha mkpa na ebe ha nọ. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa AB.